Ndị Zulu anyị unu nwekwara chi o. Ụmụnna m, ndị m tụrụ bịa ngala taa wụ ụmụ nwoke na-abịa na marriage because of ihe ha ga-arachata. Ụmụ nwoke na-alụ nwanyị tụmadụ ndị ke na-asị na ha na-aga na family ji ego. Naanị ha ma ebumnobi ha ga-alụrụ nwa family hụrụ n'ihi na family ahụ nwere nne nwee ego. Dịkwa very very careful because ihe m na-aga iko ngala ugbo na-etoru anya ọ na-enweta isi aplan ga iji agba ọtaṅụ na-erukwa anya. Ihe ọzọ dị ka ibe m chọrọ ịma ịhụrụ n'ụwa ịhụ na enyi inwe ajụ enyi ọ ga-eduru o duru tenga na ịkpa awa elu awa ala ya hapụ onye ọ dịrị ka ọ dịrị. Ọnọsọ nwata nwoke anyị na-ebi ebele nọ lụrụ nnọọ nwata nwaanyị ihe mere n'ụkwụ dị lady na-eji iwe ichi aga ma nwata nwaanyị family oshi na-ewe ide ụmụnne ide nne na nna ya kpatara ego nwata nwaanyị ji ego na-erubere ya isi. Nwa okorobịa ọma ọ nọ hụ nwata nwa okorobịa mma nwoke na mma agala na galụrụ nwa agbọghọbịa nọ ntara nọ na wichi ya. Nwa agbọghọbịa makwara maka ma problem ọ nwere gwụla na wichi a ọ ka ọ nọ ọgwụla ọ nwere mkpụrụ ihu ọ mara mma ọ lụkwala ya ọ nọkwa na ihe mere ya n'ụkwụ ọ nọ ntara o jikwa too ntụ ime atọ ọchị ụmụ okorobịa atọ mụrụ ụmụ atọ ya na di ya na ụlọ hụ ụmụ ya yikatakwa di ụmụ ọma ọ mụrụ. Ha nọ n'ime ya ime ihe interest nwoke nọ ntara tụrụ erutewo nga fall in love ya na this lady. Ha ebirizie wozie na-eme ebizi ka friends ịhụnanya ego ọnụ ntara otu kwere nga ebupụtazi ego nke nwaanyị ji di egwu ji di ya nụgarị gị mere ihe mmeta ebe di ya nọ ịla ji echi ihe na o ji aga Westcourt so much money. Ọ ya ka enyi nwoke gara aga mere arrange nwa ọma na nwa ọkwa ya zuru oke kwụpụrụ ọnụ ịma na asị nwa okorobịa ọma na-eti eti before marriage eweta ya ebe denwe ofu ebe ya asa ka ya ike ebichara atọ ka ya ga kọchara atọ ka ya ga tachara atọ na ụmụnne m ya na enyi nwoke. Ọ ya ka nwata nwa okorobịa nọ ntara nọ ya na enyi nwoke nwere ebe ha gara ka ya hụkwa ka echegekwa ya echege ọ pụọ ya epikiri ya onye ke ya na this girl dị mba agarawa the girl akpọ ya sị na ya nọ na the hotel ụmụnne m ya kpe ya sị na ya ga-akpaghachi ya bak biko na enweghị ihe eji n'aka na ya ga-akpaghachi ya bak nọtụzie ntakịrị gị kpeghachizie n'olele na onye aka ya dị ọcha onye ọ kpeghachiwere nwunye ya nọ ntara ka o kpoziri na fon si ya na ọwụ nọtọ o ruola na the hotel na ọ ga-ajọ gaa na receptionist nara ya key room rote na ọ ga nga ahụ chere nwe ihe ọ chọrọ a na-enye ya enye nwunye jụwa esele na hotel ebe ọ ya jụwa esele kwe na hotel ka ị gawara agawa ọ na dị ọda wan ya kpa ha dị ọda hotel ọ na dis ọda wan ha gara dị ọda dị na ụma na ha gala ebe a bụ na ele nke ọ nọ na ya nọ ya sị na ele ebe ọya nwa chọrọ ka ya nọ ya sị na elekwa ebe ya ga-asị na ọkpọ kpọburu ya while ago na ọ nọ na sososo hotel na ọ ga nga anọ gaa na reception na ha ka room number ote. Nwunye ya sị okay no problem. Mgbe phone number ke nwaanyị kpeghachiri ya jụwa si na kwọsọ ga-akpaghachi ya bak na ya kpọrọ ya ka ya mara ma ya ka ya mara movement ya. Mgbe ka o ji lewe anya sọ onye kwana ka ya kpọrọ before check ize nọmba ọ dial before ya wụ nọmba nwunye ya ka were enyi nwoke gbala ọnya ga moto enyi nwoke nọkwa n'ihu moto gwa enyi nwoke si na ya misfire ala na ya nwụdala na onye akpọgado before anya ga adres otu ochi aga na ọtọ nwunye gba ka enyi nwoke jesi ya gba break ya gba break akwụsị ya pulu bai ka rito si ya ngwa na ọka ọ dị ya sị na m no from this moment ka ya buru ya ga-eji tazi aga na ọ gwara nwunye ebe ha na-aga na nwunye nwa ga-anọdị ya nwunye ya bịakwute na nwunye ga-asọ ya nwa duhie gị na ọ ga-akpọtọpụ ka fọrọ afọ na ya dị sọrị. Nwoke nụtara drive before this man na-erutele dị nwunye ewere escort land ya na the hotel ka ọ revise ya gụrụ gate guchie nwunye ya eshi na butere ewu iche ya sị Papa Stanley ọwụ gị ka m chọrọ bịa ya ọwụ gị ka m chọrọ bịa ka ebe anwa ka m na-eje don't worry Papa Stanley nwoke shizi ntụ na moto nwatuo wee onwe na-azụ ụlọ hotel na-achọ ịga nwa fence a na-asị ya bịa nwaanyị na-asị ya Papa Stanley bịa ọwụ gị ka m chọrọ bịa ịma na mfụ gị n'anya bịa ọwụ gị ka ebe dị gị alụ nọ. Ụmụnne m a na-etugharị nwata nwaanyị Chukwu mere ebere nke la were bekee ọ gaghị balansị ya n'elu bed ihe spọt nwaanyị na-epịa ha na-epịacha ya mara na enwere mpịampịa nwa apịpịa
ọ na-ahụ na n'ihe mere nọ ịhụnanya ke nwaanyị sọbụ di ya ka eturu bịa ọ na-eji elu bifo gị gaga pịnọ di onye ọzọ dịkwa shọ na ke nwaanyị ahụ nọ burukwa ụzọ palite lee ya ele nyụọ ya ma ị ga-ebulikwe ị ga na-epi wit nwoke ị na-ama nwunye ya ịma weti nwunye ya wee kpee ekpere ka nwata nwoke nwata nwaanyị hapụ ibu ụzọ mara ṅụ bikọs ọ mara ṅụ nghọta ọ ga-ada ụmụnne m achịkọtagwara m taa onye chịkata di ya nọ ntara ma moto o jiri bịa na moto ke nwunye eskọtụ dulata ha n'ụlọ dula ha n'ụlọ ke nwa agbọghọ enwe ebe ahụ hụrụ ya enwe ebe ahụrụ ya nwe ya na ahụghị ya n'igwu ya bikọs ihe ke nwoke agbachawa ịga tinye na moto pikirie bikọs onwe ọba ibe na rum abaja mana ihe ọ na-amaghị wụ nwunye ji speed were escort at that moment ọ gwara datin ya onwe ya agwacha nwunye gbaiga fonu na akpa bido paakị ya moto vulcanizer na-atọpụgara ha opportunity ka nwunye ji make wedi move gatawa mgbe ke nwaanyị nọgidere ofilize ka ya kpọọ ha kwana ya jụọ ya ebe ihe mere n'ebe ọ nọ ke nwaanyị awụcha nwaanyị escort eruole nso eruo by the time o realized na ọwụ nwunye ka ya na-ekwuru n'isi mbụ by then eruole enyi nwoke agba breki hapụ ya na-ekpe awa elu ewu ala dupu ya n'ụzọ menye ọkụ were ose were ije ọla ya wụrụzie gawa naanị ya mgbe ekwensu na-arụ ala ya na-akpụzi the girl nọ na-epiki na-akpụzi ọ na-epiki mgbe ọ na-awụchachila emeghe gbuo ha na-emeghe gate drive na drive ta in lekwe escort nwunye ka ọ reverse ha awụchachia ba di nwunye si don't worry papa Stanley ọ bụrụ gị ka na-achọ ka ebe the girl nọ ke nwaanyị rụkọ ngọ n'onwe ngọ ọnụ ya hụ ihe mega na hụ this man hụ ihe niile jiwa ya erigbo lagi nwanne m ihe mega ugbo eshiriko ihe mega ugbo a okporo gbogbo ka pure comedy very funny one in fact ị ga-ekpo side chick ị ga-ekpoze nwunye nye ya adre kọwa otu unu si agarawa the other side n'otu ka ọ ka rụwa m ebe sọ ebe ka ụra ọnụ dị n'oke afọ